Mpa ee, nwanne, gee ntị. O wuye mmadụ ya bụ ma ọ bụrụ ife ụmụazị. If all those men na-achatị m up, ịchatị ya ma ị sịba m, "Hello dear, how are you dear?" I am not your dear. Agbasịna m dear ma ị bụrụ nwoke. Keke bụ nwoke isi nwoke ibi ya dear. Dear means kwanụ gịnị? Kebasị nke a bidozi. Anyị emebezi ife dear. Nna ya, ọ bụ ihe gbara ya fọrọ mmadụ ibi o. My fellow man kwa, ị bịa na-agba m dear, how are you dear? Hey, ofu nke sị m, I hope you are eating, you are good. I love you and I love your jokes. Nchere ọlọ m afọ anụ, nsịkwa ya, "Okay, thank you." The next thing bụ, "When am I seeing you dear?" Thunder, thunder gbagbuo gị there, ọ dịka ị na-ayị ala. Gee ntị ya, adebe ụmụ nwoke adịghị eme ife dear. Ihe a bụ ihe gbasara ụmụ nwaanyị. Ọ nwaanyị ya fụ nwaanyị ibie, si bịa, "Baby, how are you? Oh my love, I have missed you." Nwaanyị na nwaanyị ụlọ ka Chineke si ike fa. Nwoke fụ nwoke ibi, ọkpọba ya dear. Ụlọ nọ kịta Akụchukwu na ụmụ dịọka Akụzaza, CEO Remy Chuk Survey Estate, akpọ mụ sị mụ, "Hello dear, I'm missing you." Oh my chairman, mana mfe nwere ọkpọ ntụwa ya ọnụ. To God ka m na-agwa gị, afụdu m irie keke bụ dear dear gịnị? Ọ bụrụ na ị bụ onye homo, nwere gbasara m na go your life ka ihe ebi, mana nwere agwa kọrọ ya bịa ebe m nọ sịba m dear dear. Nna ee, ya nlapụta nwaanyị, ihe Chineke kere na nwaanyị. Nna, ịmakwa ihe nwaanyị bụ, ịmakwa ụtọ nwaanyị na-atọ, ihe Chineke kere na nwaanyị. Nwaanyị David fụ na Baịbụl na necha ebe ọ sara alụ, David jide di the woman gbuo, kpọrọ the woman. Solomon fụ ihe dị na nwaanyị wee nụgba ife nwaanyị niile ọfụ nụgide n'ọnwa 1000. Adam lalụcha ụlọ tete fụ nwaanyị, ọgbara ọtọ arịa akwụrụ. Adam mụsaba ya amụ, kpọbịa ya the bone of my bone, the flesh of my flesh. Nya ka m ma afụcha lapụ nwaanyị. Nwoke ibe m, full grown man, gbara ajị obi ka mgba afọ ọnụ, gbaa ajị amụ ebe isi m dị ya cholugodo o. Hey, Chineke, Chineke, nwunye ikele emebigo o. Ndị anya sago ụwa. Chegodo ka m jụgodo gị, like, okay, let's assume na m bugoro homo, mana ka na ọ dịberu m ka ife ya na-akọ, like ka ebe ya na-emetụ aka. Ọ bụrụ na gị na nwaanyị nọ ebe a ya emetụ aka dị, ihe everywhere dị soft, ihe niile dị. Mụ na nwoke ibe m nọrọ, anyị na-emetụ onwe anyị aka n'afọ ọnụ. "Baby ya, you are looking sweet, baby ya." Chaka bụpụ nwoke nwa ha onye n'ụzọ, mana m na-aga side ajọ amụna m o. Ọga anyị, ọga kwakwakwam, mpa nnukwu denu m ọkwa nna ya. Anyị nọ ndị ewusi isi o maka chi aga na-aga. Ekwego m ife ọnụ o obere ego mfịa na pink color ngo ya echi ozugbo afụbebe na pink color. Akpọsị na m dear ma ibulu nwoke nwere ya gbasara mụ na gị. Ịbụrụ nwaanyị, ee, inwe ike sị m dear. Mụ na gị akarịa, mụ na gị akarịa. Mụ na nwoke ibe m nọrụ ka ebe ya na-apị aka, at least nwaanyị nwaanyị nọrụ ịda ebe ya apị. Mụ na nwoke ibe m nọrụ, anyị bịara na-agụ aka n'afọ ọnụ maọbụ metụ gị aka na-ajị obi a na-efu na nke a. Warning o, warning ka m chiri unu. Repeat ya ọzọ, ị na-efuru obi adịrọ m mma. Amala onye mfuru ire ya kacha anyị n'ụzọ maka ili gị elu otu afọ ụzọ.